Community High School Adazienu, Community High School Akweze na Union Secondary School Agụlụ agbago ndị nke mbụ, ndị nke abụọ na ndị nke atọ n'otu na asọmpi egwu ọdịnala Igbo nke otu Anaocha Organization chịkọbara. Ha ji puku naira, 100,000 naira na 50, 100,000 naira na 50,000 n'otu wee na-abefa. Queen Anigbogo ga-akọdalugo akụkọ anyị. Asọmpi nke gbadoro ụkwụ n'asụsụ Igbo nakwazi egwu ọdịnala bụ nke bụ ugboro 6 ha na-emerube ya bụ mmemme n'afọ a dịka afọ ọbụla, nke emere na Community High School Akweze, nke jupụtara ụmụ akwụkwọ na ndị nkụzi kwadochara n'ụzọ dị iche iche maka ya bụ mmemme. Na ya bụ mmemme, ụkọchukwu na-eleta ya bụ Community High School anya bụ Reverend Father Daniel Odumegwu bụ onye nke ekpere mmepe, ebe odeakwụkwọ nke obi igwe Akweze Community bụ Chief Pius Mbanefo bụ onye nke ekpere maka ọjị ma wakwa ya. N'okwu ya na ya bụ mmemme, nwaada Anaocha ahụ bụ Chinagozim Eziụzọ kọwara na ya bụ mmemme bụ ihe nke o wepụtara iji wee kwado asụsụ Igbo na omenala ha. Ọ rịọkwara ndị nne na nna, ụmụ akwụkwọ na ndị mmadụ ka ha gbaa mbọ ịhụ na a na-akwalite asụsụ Igbo ime ka ọ na-aga n'iru ma bụrụkwa nke a ga na-ekwuwapụta. Onye nnọchite ọgbakọ Ada Anaocha ahụ bụ Maazị Cosmas Okwudere bụ onye nke kọwakwara na ya bụ mmemme bụ nke ewepụtara na obodo Anaocha iji wee na-ahọpụta ụmụ agbọghọ tozuru etozu maka ya bụ asọmpi, nke mere obere nwaada Chinagozim jiri wee wepụta nke a n'oge ugbu a n'etiti ụlọ akwụkwọ dị iche iche na steeti a. N'okwu ya, onye President General nke Akweze Town Union bụ Ọkammụta Ignatius Mmaduka, onye nke nọchikwara anya Vice Chancellor Nnamdi Azikiwe University Ọka bụ Ọkammụta Charles Esimone, kwukwara na obi bụ ya sọ aṅụrị na ya bụ atụmatụ nke ewepụtara n'obodo Akweze, wee kenekwa ndị kwadoro ya bụ mmemme ka ya bụ ọgbakọ bụrụ ihe ga na-aga n'ihu n'etiti ụmụaka. Ndị ọzọ kwukwara okwu na ya bụ mmemme gụnyere onye isi nke ndị Nigerian Union of Journalists nke Anambra bụ Dr. Emeka Odogwu, ndị board member Post Primary School Service Commission nke dị n'Ọka bụ Dr. Uchenna Okeke, President General nke Adazienu Town Union bụ Chiagoziem Ejidike, gụnyekwara ndị ọzọ bụ ndị bịara ya bụ ọgbakọ egwu ọdịnala nakwa inye asambodo ego nakwa asambodo dị iche iche bụ nke egosipụtara na ya bụ mmemme.